Ndị Igbo be anyị ka anyị nọ tata, mana anyị nọkwa ọfụma. Anyị la akwụkwọ ọfụma. Onwe ife onyonyo na-efegharị na social media. Unu ma ife ọbụla gbasịrị ndị Igbo ya ka na-ekwu maka ya, ma ọ gbasinala anyị mma nkwe. Ka anyị nefu n'anya si na nke a gbasinala anyị, ọ gbasikwala anyị. Maka anyị ga-anọ n'ime mmiri nchaba anyị n'anya. Onwe ụfọdụ okwu ndị na-anụsị kịta ya mede nji bụ okwu esi ka mbịa kwe mma kwudo metata mbọsị ọzọ m ga-ekwukwe maka ya, maka na onwe ife onyonyo mfụ ndị ike ibe anyị ndị Igbo na-asị na ikpogho be anyị adịghị ekwezi anụ, na ọ bụ na ịnụ ikpogho na ịnụzi ikpogho ndị Igbo na anya ga-afụ ya ife. Ọ bụ n'ezigbo ife dọ, maka ọ bụ na mụ na onwe mmadụ ike enwede dị ọ ga na-egbu m anya mmiri akwa ka ọ bụzi na ife na-efegharị n'ido na ikpogho ndị Igbo adịghị ekwezi anụ ngafụzi dị nụ. Anyị nwekwa ụmụnne ndị ọzọ n'idike enwede dị na-achọ dị wazụ ọfụma. Ụdịrị ife na-efegharị na ọ ga-ekwezi ụmụnne anyị ifu dị ọ dị na mma. Ife nini okwu n'ime nkwumokwu tata bụ okwu ife onyonyo na-efegharị ni maka August meeting. Okpogho onye Igbo awụ n'idi na nwa ọnụ ụlọ ọgwụ wadika maida kọbụwa ga-azọ ha ndụ a na-eju ụlọ kecha yila akwa August meeting kpee pancake n'ishu bịa nwa obi dana na ikpe pancake n'ishu wele ọtanjele tie n'anya yila akwa jeme August meeting. Mana nwanyị na ụlọ ọgwụ na-arịa unu adịka amaida kọbụwa ga-enwe ike zọ ha ndụ, mana ike agwụgaghị ịhapụ nwanyị kazi be obi nne nọ, kazi be obi ezinụlọ nọ. Maka ọ bụ na ịbịa n'ezinụlọ ikpogho bụ ndị kwesị ka nwee obi anị nọ, ya bụ obi amasị ya ike. Ife na-eme n'ezinụlọ ikpogho ka ọ kwesị ka na-emetụ, maka ike na-eje achụ ego ka wabịa n'ezinụlọ anya. Ikpogho bụ ife ka na-afụ ifefu wakọ ka emetụ n'obi, mana ụfọdụ ikpogho kịta adịzi na anọfụ. Biko n'udo nke inye efulu n'enyi ọ bụ na ya ka waji wee malụ ndị Igbo, mana ndị ikpogho ndị Igbo enyi na-achụzi ka wee jizi ajụ ife maịma anyị ọ dị na mma. Wee kwuo maka itigbu ụmụ ndụ bịa nwa dibe na be ikpogho ndị Igbo bụ ndị bụ 100% ajọ omume. Ịbịa n'ala Igbo wasị na ọfụ o jee ume kịta na ịntanetị ọfụfụ ifu okpogho onye Igbo nne nwa dibe anya ọfụma ifu ha ga nwa dibe nọ n'ụlọ ifu nwa ụlọ ị ga-afụ ife dị iche dị anyị. Ọ dị na anụ mma ka wee ji na-ajụ ife wee mala anyị, ka wee ji na-ajụ ife wee mala anyị bụ ndị Igbo. Ife ha anyị ji ekwu okwu bụ na onwesi ụfọdụ ife onyonyo ndị ọzọ mfụga wasi ekwu ikeyi ndị be anyị na-ekwu na ife ha anyị ụfọdụ n'ime weji anụzi ndị ọcha, ife ha anyị ụfọdụ n'ime weji anụzi ndị Abakpa, ife ha anyị ụfọdụ n'ime weji anụzi ndị obodo ndị ọzọ bụ maka ifiri na ikpogho be anyị wadị ekwezi anụ na wa akụpụga n'egwu. Gekwe m ntị ụfọdụ ka nkwa ọ bụ na mmadụ ncha, maka na onwe ndị ka ji ọzụzụ wenyewe, onwe ndị ka jido anyị jidosie ike. Ka ngwa anyị ofu okwu na nke nne na anadịghị ịlụ ọlụ ibulu okpogho jikemeda na nne ya anyị ka ịjụ ajụjụ ọ bụ na wa ga-agwa ya eziokwu. Maka ụfọdụ ife ndị nchọpụ ha bụ na ndị mụ anyị na-ezomi ife shi na ọ bụ n'ife ncha ka wa agwa anyị, mana ọ bụ na anyị jụwa anyị afụ na wee dike na wee dishi nne. Mma nwike kụọ akụkọ nne m na be nne na anadị m, mana nkọli ya akụkọ nne m nkọlu nụ akụkọ nne m. O nwere onye ji afụfụ anyị isi ọ bịa sị ka ịbịa digbuo onwe, mana nsogbu anyị nwe bụ na ikpogho kịta si na wa chọzi n'idini. Nke kachasị njọ ikpogho nwe dị anya afụ ife adị ekwu okwu. Ndị nwe ife ncha ego dị moto dị nnya bụ na nsogbu oke ya dị enyewe nsogbu wa bụ ndị nwe nsogbu.
biko n'udo n'okpu nini ajọ okpu anyị chọrọ iji aka anyị kpume onwe anyị maka na onwe tribe ọzọ n'ime Nigeria dọkpụ anyị n'okwu mmanti ọnụ n'ime maka na eziokwu dọ anyị bụ ndị ji aka anyị bụ ndị Igbo anyị bụ ndị ji aka anyị kwa ha okpu kpume onwe anyị ihe ọbịa fulu anyị onwene ọ bụkwa na ndị ọzọ ya akwa ha okpu efu kpume anyị ihe ikeyi ndị Igbo anyị ọnụ aka si n'okwu eme njikwume ọ bụ n'ọnụ ndị ọzọ ka anyị jidu ezinụlọ anyị ọnwa jikwugwe na nsogbu anyị enwe n'ọnụnụ di na nwunye kịta bụ maka ifiri na onye wanụzi okpogho kịta webịa bule pụọla oyibo ya bụ nsogbu anyị nwe kịta mbụ ndị mụ anyị na-anụ di at the age of 18, 17, 20, 21, even 15, 16 newe shine n'ụlọ newe n'onwe we n'ụlọ nedi we nụa nemu nedi we nụa nemu na di we nụa ọ bụ na ime nala ụbọla n'ilugogo amafu inwe di abụzia ni karigawa ga-amụla we reset brain ya ụbọlọ wa ga-eji ụla we reset ụbọlọ ya hai ọnụnụ di na nwunye na mbụ nsogbu adị ya mana ifu nke kịta nchọpụ ha na onye jeko ga-anụ di udili nne na anadị anyị nwe kịta wa si na room ika dị na ọ bụ na ọ dị njọ yunu ama ife hai ọnụnụ di na nwunye n'idi alụzi ọlụ kịta bụ na nwunye achọna ka wee dozie okwu di achọna ka wee dozie okwu biko n'udo na-arịọ anyị ka wee tiekwene washi anyị ndị ọgwụ ego na mbụ ka anyị wekwene na ya amaghị na-anụ di wee dọtiekwe n'ime ka wee yime na-enye okpu biko n'udo na-arịọ anyị nji Chukwu arịọ anyị wele onu m mala mụ ọkwa Adani Ọcha 101 ekwu ọ ikpọm Adani Ọma 101 ka o mesienụ.